Ezonala ndị Okija n'okpuru ọchịchị obodo Ihiala na Anambra Steeti Igwe Emeka Okezie achọgo okwute ntọala maka iru nnukwute ụlọ ọgbakọ ezumezu nakwa ogige igwe omentemimo na obodo a ma bụrụkwazịa nke ekwubutere na ọ ga-adị nnọọ n'ime ogige ebe nwere ụlọ ahụike nta n'obodo ahụ na ụmụatụ egwu ma bụrụkwazịa nke o mere ka ndị nta akụkọ mata na ọ bụ ụmụafọ obodo ahụ bi na mba United Kingdom na-abagide na ikpe ọrụ ka Chukwuemeka Modelem kọchapụrụ gị akụkọ a. Mgbe ọ na-eme ntọala ya bụ ụlọ, Igwe Okezie kọwara ha dịka ezigbo ụmụ Okija ma kelee ha maka ichepụta ya bụ echiche site n'iwelata ezigbo ihe na Okija ma kwe ha nkwa na ya ga-agba mbọ niile o nwere ike ịhụ na arụchara ya bụ ụlọ. N'okwu ya, onye isi oche ndị Okija ndị bi na United Kingdom bụ Maazị Alex Ezeamakam kọwara na ya bụ ụlọ nke ha chọrọ ịrụ n'Okija bụ ụzọ ha si aza oku aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo na-akpọ ụmụ Anambra ndị bi na obodo oyibo ka ha na-ewelata ihe na Anambra nke ga-enye aka na mmepe steeti a. Na ya bụ ụlọ ga-abụ ebe a ga na-elele ule jambụ, ebe ndị mmadụ ga-ejekwazi na-agụ akwụkwọ ya nakwazi ebe a ga-anọ na-eme mmemme pụrụ iche nke ga na-adọtara ya bụ obodo Okija ego ma mekwazịa ka ya bụ obodo na-aga n'ihu nwee ezigbo mmepe pụrụ iche. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Ihiala nke abụọ n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Golden Ilo kelekwazịrị ha maka irube isi n'izuoku aka na-achị steeti a bụ ọkammụta Soludo na-akpọ ụmụ Anambra bi n'obodo oyibo ka ha nyere ya aka n'ọrụ mmepe steeti a ka o nwee ike gawanye n'ihu site n'iwelata ezigbo ihe n'Okija ma kwe ha nkwa na gọọmenti steeti a ga-enyekwara ha aka n'ịrụ ya bụ ụlọ iji mejupụta ezigbo ihe ha bụ n'obi maka ndị Okija. N'okwu nke ha, onye na-esote onye isi oche ụmụ Okija ndị bi na ala United Kingdom bụ Maazị Ifeanyị Chukwu Ozulumba nakwazi otu onye n'ime ha kọwara na nke a bụ ụzọ ha si enye aka n'ọrụ mmepe Okija ya na iji hụ na ụmụ Okija na-agụkwazi akwụkwọ mgbe ọbụla ha chọrọ n'ebe ahụ ya nakwazi iji nyere gọọmenti steeti a aka n'ọrụ mmepe obodo a. N'okwu nke ya, onye ji ọkwa prezidenti jeneral ụmụ atụ egwu nke dị n'Okija bụ Maazị Gilbert Udemmadụ kwere nkwa na ya ga-eleta ya bụ ụlọ anya nke ọma ma ruo mgbe arụchara ya iji hụ na enweghị akụkọ ọjọọ ọbụla a ga-akọ gbasara ya ma ọ bụ ndị oshi iji ebe ahụ zuru ihe ọbụla. Ọ kwekwazịrị nkwa na ego niile a ga-eweta maka ya bụ ụlọ mbụ nke ọ ga-ahụ na etinyechara ha ncha niile na ya. Site n'Okija, abụ m Chukwuemeka Modelem.